Manipulate lam Adam akopia lam Rod Kelly egwu ya na egwu Jerick hapo Rod Kelly nwere melody karịa Jerick o hapo I almost that we can almost that Rod Kelly ka Jerick agụ egwu or Jerick I'm almost say ume kuda Rod Kelly ka Jerick agụ egwu but akpọla m egwu Rod Kelly like this Rod Kelly nwere melody ligodi egwu nke ọ ga drọpụrụ ọhụrụ nke ọ drọpụrụ this second to the last egwu ọ drọpụrụ ọ dị ka okwu ọ drọpụrụ mebele m ife kai na igwe ahụ nwere melody like this ntosi tikiri ego a na-azị lot like this or seed kai Rod Kelly nwere melody hapo Rod Kelly ga melody so on jis ka mbịa mee ka nye ya bravo nye heso si ya Rod Kelly mpachi ị na-agbalị na egwu ndị na-adrọp anyị na-agbalị ọtọ anyị na-elekwa anya gwụrụ Jerick unu drọpụrụ anyị achụkwa Rod Kelly unu drọpụrụ anyị anaghịleghị m anya ma mụ unu nwere workings to that thing unu nwere drọpụrụ anyị hit because Rod Kelly site na music ịgbalịga egwu gị na-enye m ifu nke drọpụrụ ọhụrụ iso okwu egwu tọgbugotere onwe ya tinebele n'ife abụ leave me presence na egwu tọrọ ụtọ na Rod Kelly jisi ike na-agbalị jisi ike so bravo to you mpa na-ejisi ike